Akwụkwọ Jenesis isi nke 31. O wee n'okwu niile nke ụmụ ndị ikom Leban sị, Jekọb achịrịwo ihe niile nna anyị nwere. O sitekwara n'ihe nna anyị nwere kpata akụ a niile. Jekọb wee jee ịhụ Leban, ma lee, ọ dịghị n'ebe ọ nọ dị ka ọ dị na mgbe gara aga. Jehova wee sị Jekọb, laghachi n'ala nna gị, laghachikwuru ụmụnna gị, m ga-anọnyekwara gị. Jekọb wee zie kpọọ Rachel na Lịa bịa n'ọhịa ruo ebe igwe ewu na atụrụ ya dị. Ọ sị ha, mụ onwe m na-ahụ ihu nna unu, na ọ dịghị n'ebe m nọ dị ka ọ dị na mgbe gara aga. Ma Chineke nke nna m anọnyeworo m. Unu onwe unu makwara na ewerewo m ike m niile fee nna unu. Ma nna unu akwawo m emo, wee gbanwee ụgwọ ọrụ m ugboro 10. Ma Chineke ekweghị ya mejọọ m. Ọ bụrụ na otu a ka ọ na-asị, ndị tụrụ agwa ga-abụ ụgwọ ọrụ gị. Igwe ewu na atụrụ niile wee na-amụ ụmụ tụrụ agwa. Ma ọ bụrụ na otu a ka ọ na-asị, ndị dere ọcha ga-abụ ụgwọ ọrụ gị. Igwe ewu na atụrụ niile wee na-amụ ụmụ dere ọcha. Chineke wee na-apụ anụ ụlọ nna unu. Chineke wee na-apụ anụ ụlọ nna unu nye m. O ruo na mgbe igwe ewu na atụrụ tụrụ ime, na eweliri m anya m abụọ hụ n'ime nrọ, ma lee, mkpi niile nke na-agba igwe ewu dere ọcha, tụkwa agwa, tụkwa akịka. Mmụọ ozi nke Chineke wee sị m n'ime nrọ ahụ, Jekọb, wee sị, lekwa m. Ọ sị, biko welie anya gị abụọ hụ mkpi niile nke na-agba igwe ewu dere ọcha, tụkwa agwa, tụkwa akịka, n'ihi na ahụwo m ihe niile Leban na-eme gị. Mụ onwe m bụ Chineke nke Betel, ebe ị tere ogidi mmanụ, ebe ị kwere m nkwa. Ugbu a bilie, si n'ala nke a pụọ, laghachi n'ala nke ọmụmụ gị. Rachel na Lịa wee zaa sị, ọ dị oke ma ọ bụ ihe nketa anyị nwere n'ụlọ nna anyị ọzọ? Ọ bụghị na ndị ala ọzọ ka ọ gụrụ anyị? N'ihi na ọ rewo anyị, ripịasịakwa ego anyị. N'ihi na akụ niile nke Chineke napụworo nna anyị, ọ bụ anyị na ụmụ anyị nwe nke ahụ. Ugbu a kwa, ihe ọbụla Chineke sịrị gị, mee ya. Jekọb wee bilie palie ụmụ ya ndị ikom na ndị inyom ya, dokwasị ha n'elu kamel ya. O wee dupụ anụ ụlọ ya niile na akụ ya niile ọ kpatara, bụ anụ ụlọ o nwetara, nke ọ kpatara na Padan Aram, ịlakwuru Aịzik nna ya ruo ala Kenan. Ma Leban jere ịkpacha ajị igwe ewu na atụrụ ya. Rachel wee zuo terafim nke nna ya nwere n'ohi. Jekọb wee ghọgbuo Leban onye Siria n'ihi ghara igosi ya na-agbalaga. O wee gbalaga, ya onwe ya na ihe niile o nwere. O wee bilie gabiga osimiri Yufretes, chi ihu n'ugwu Gilead. E wee gosi Leban n'ụbọchị nke 3 na Jekọb gbalagalarị. O wee chịrị ụmụnne ya tinyere onwe ya na-achụ ije n'ụbọchị 7, wee chụkwuru ya n'ugwu Gilead. Chineke wee bịakwute Leban onye Siria n'ime nrọ abalị sị ya, lezie onwe gị anya ka ị ghara ịkpanyere Jekọb ụka, ma ọ bụ nke dị mma ma ọ bụ nke jọrọ njọ. Leban wee ruo Jekọb ahụ, ma Jekọb mararị ụlọ ikwu ya n'ugwu ahụ. Leban na ụmụnne ya makwara ụlọ ikwu ha na ugwu Gilead. Leban wee sị Jekọb, gịnị bụ ihe ị mere, na ịghọgbuwo m, dupụkwa ụmụ m ndị inyom dịka ndị inyom eji mma agha dọta n'agha? N'ihi gịnị ka ị gbalagara na nzuzo wee ghọgbuo m? Ọ bụkwa n'ihi gịnị ka ị na-egosighị m ka m wee were ọṅụ, werekwa abụ, werekwa egwu otiti, werekwa ụbọ akwara zilaga gị? Ọ bụkwa n'ihi gịnị ka ị na-ekweghị m ka m sụtụ ụmụ m ndị ikom na ụmụ ndị inyom ọnụ? Ugbu a imewo ihe nzuzo. Ọ dịrị ike aka m imeju unu? Ma Chineke nke nna unu gwara m okwu n'abalị ụnyaahụ sị, lezie onwe gị anya ka ị ghara ịkpanyere Jekọb ụka, ma ọ bụ nke dị mma ma ọ bụ nke jọrọ njọ. Ma ugbu a ịlawo n'ezie,
n'ihi na agụ ụlọ nna gị gụsiri gị ike, ma n'ihi gịnị ka ị zuworo chi m ha?” Jekọb wee zaa sị Leban, “N'ihi na atụrụ m egwu, n'ihi na asịrị m, ka ị wee ghara ịnapụ m ụmụ gị ndị inyom n'ike. Onye ọbụla ị ga-achọta chi gị ha n'aka ya, ọ gaghị adị ndụ n'ihu ụmụnne anyị. Mata ihe nke gị dị n'aka m, were n'onwe gị.” N'ihi na Jekọb amaghị na Rachel zuru harị ohi. Leban wee baa n'ụlọ ikwu Jekọb na n'ụlọ ikwu Lịa na n'ụlọ ikwu ohu ndị inyom abụọ, ma ọ chọtaghị ha. O wee si n'ụlọ ikwu Lịa pụọ baa n'ụlọ ikwu Rachel. Ma Rachel were terafim ahụ tinye ha n'ime ihe eji anọkwasị kamel, wee nọkwasị ha. Leban wee bite ụlọ ikwu ahụ niile aka, ma ọ chọtaghị ha. Rachel wee sị nna ya, “Ya abụla ihe iwe iwe dị ọkụ n'anya onye nwe m, na apụghị m ibili n'ihu gị, n'ihi na ọ dị m dị ka ọ na-adị ndị inyom.” O wee chọsie ike, ma ọ chọtaghị terafim ahụ. Jekọb wee wee iwe dị ọkụ so Leban see okwu. Jekọb wee zaa sị Leban, “Gịnị bụ njehie m? Gịnị bụ mmehie m na ị chụworo m n'ọkụ ọkụ? Ọ bụ ezie na ị bituwo ihe niile aka, ma gịnị ka ị chọtaworo n'ime ihe niile nke ụlọ gị? Tọgbọ ya ebe a n'ihu ụmụnne m na ụmụnne gị, ka ha wee kpezie n'etiti anyị abụọ. Ọgụ afọ a ka mụ onwe m nọnyeworo gị, nne atụrụ gị na nne ewu gị amụkwoghị ụmụ, erighịkwa m ebulu nke igwe ewu na atụrụ gị, nke anụ ọhịa dọgburu, ewetaghị ya nye gị. Mụ onwe m na-edochi ya site n'aka m ka ị na-achọ ya, ma ọ bụ ihe ezuru ezu n'ehihie, ma ọ bụ ihe ezuru n'abalị. Otu a ka m nọworo n'ehihie, ọkpụkpọ nkụ riri m, ọtụtụ oyi rikwara m n'abalị, ụra m wee na-efepụ n'anya m abụọ. Ọgụ afọ a ka m nọworo n'ụlọ gị, na-efe gị afọ 14 n'ihi ụmụ gị ndị inyom abụọ, na afọ 6 n'ihi igwe ewu na atụrụ gị. Ị gbanwewokwa ụgwọ ọrụ m ugboro 10. Ọ bụrụ na Chineke nke nna m bụ Chineke nke Abraham na oke egwu nke Aịzik anọghị n'akụkụ m, n'ezie ugbu a n'aka efu ka ị ga-ezilagawo m. Mweda n'ala m na ndọgbu m ji aka m abụọ na-adọgbu onwe m n'ọrụ ka Jehova hụrụ, o wee bara gị mba n'abalị ụnyaahụ.” Leban wee zaa Jekọb sị, “Ụmụ m ndị inyom ndị a bụ ụmụ ndị inyom nke m, ụmụ ndị ikom ndị a bụkwa ụmụ ndị ikom nke m. Igwe ewu na atụrụ ndị a bụkwa igwe ewu na atụrụ nke m. Ihe ọbụla kwa gị onwe gị na-ahụ nke m ka ọ bụ. Ma ụmụ m ndị inyom, gịnị ka m ga-emere ndị a taa? Gịnị ka m ga-emekwara ụmụ ha ndị ikom ndị ha mụtara? Ma ugbu a bịa, ka anyị gbaa ndụ mụ na gị. Ọ ga-abụkwa ihe àmà n'etiti mụ na gị.” Jekọb wee were nkume guzo ya ka ọ bụrụ ogidi. Jekọb wee sị ụmụnne ya, “Chịkọtanụ nkume.” Ha wee were nkume mee ọbọ. Ha wee rie nri n'ebe ahụ n'akụkụ ọbọ ahụ. Leban wee kpọọ ya Jegasahaduta, ma Jekọb kpọrọ ya Galid. Leban wee sị, “Ọbọ a bụ ihe àmà n'etiti mụ na gị taa.” N'ihi nke a kpọrọ aha ya Galid. Na Mispa, n'ihi na ọ sịrị, “Ka Jehova chee nche n'etiti mụ na gị mgbe a ga-ezopụ anyị otu onye n'ebe ibe ya nọ. Ọ bụrụ na ị weda ụmụ ndị inyom n'ala, ọ bụrụkwa na ị kụrụ ndị inyom tinyere ụmụ ndị inyom, ọ dịghị onye anyị na ya nọ. Lee, Chineke bụ onye àmà n'etiti mụ na gị.” Leban wee sị Jekọb, “Lee ọbọ a, leekwa ogidi a nke m tọgbọworo n'etiti mụ na gị. Ihe àmà ka ọbọ a bụ, ihe àmà ka ogidi a bụkwa, na mụ onwe m agaghị agabiga ọbọ a jekwuru gị ma ọlị, na gị onwe gị agaghị agabigakwa ọbọ a na ogidi a bịakwute m ma ọlị ime ihe ọjọọ. Chineke nke Abraham na Chineke nke Nahọ bụ Chineke nke nna ha kpee ikpe n'etiti anyị.
Jekọb wee were oke egwu nke nna ya Aịzik ṅụọ iyi. Jekọb wee chụọ àjà n'ugwu ahụ, kpọọ ụmụnne ya ka ha rie nri. Ha wee rie nri n'ọnọdụ abalị n'ugwu ahụ. Leban wee bilie n'isi ụtụtụ, sụta ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom ọnụ nke ukwuu, gọzie ha. Leban wee laghachi n'ebe nke ya.